Hello, Biafra fans. Welcome to Magnetic Jigs TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone. Today being 7th of September 2025, we are bringing this news to you live and direct from the stables of Magnetic Jigs TV. Enugu State has created a forest guard security because of all the buying from the Fulani Herdsmen that is going on in Enugu State. You know, Enugu State is one of the worst hit in Biafra land because of the border they have with Kogi and the other Benue. So it is making the Fulani herdsmen easier to penetrate and buy a lot of people in Enugu and their bunny. Go downstairs, come back. Then. On our way now? Yes, sir. Let's go. Odopa. Make us like where we check inside this. Enter inside this. Maybe there is a system here. There is no pathway. Are you sure? I like to check inside. If you go all one okay. Eh? That's why we do Sunday walking. This can be walk. 24th of on Sunday we did bush. I say on Sunday we did bush. There is a road here. One time, very big tunnel here. That can reach very fast. But it's blocked now. There is blocked. Okay, road there. Who come block that? Nature blocker. Nature blocker. There's a road here too now. Come. Road there here. Who get touched there? No, it's not far. Like, what is down? Bring that light. Come check this thing for me. Come check what's in the cover there. Take my camera, go there. With the light back. Video no, that way. Wait. Move that stone. Maybe there's already a gun there. Move on. Wait, light that inside. Okay. Light that inside, sir. Flash it. Okay. Go to the entire. Go to the entire. Who touched there? Go with the story. That place. Your number. Ah. Okay, wait. Come. Flash it. Wetin be dis one? You need to come on. Wait, wetin be you come remove this fire? Shoot this thing.
Big gun, remove that. In this room. This one. I'm going to put on. So the Enugu state government launched a new security, forest guard security. We believe that this security is going to function well. Let it not be a jamboree. Let it not be a kind of all this political security. No. Let the security be on alert. Let the security work very well, because so many cities or so many communities in Enugu has gotten it worse in the hands of Fulani Herdsmen. Most of the mothers there are no longer going to their farm because of what is happening. So I believe that this security that is newly formed is going to do the wonderful work to save Enugu people from all these unnecessary attacks from the Fulani Herdsmen. This one is happening in Anambra State. This filling station is on fire in Oka. Yet after 1 hour of this fire, that was when the fire service came to rescue, but the damage has been done. I don't know why, upon all the riches we have in Africa, upon all the riches we have in this country, yet nothing is functioning very well. Imagine, after 1 hour, that was when fire service people came, when the damage is already done. That's when they came to come and do what? When the thing has already damaged a lot of things. Moto mmadụ apa akachara agbachago ọkụ final ma gas niile ihe niile agbachago ọkụ inside free station ihe niile na-agba down now. Everywhere is going down. Kita kan fire service na bịa ebe ọkụ gbachago ebe o mechago ihe niile ọ ga-eme ọ ga-agbachago n'ihe niile ọ ga-agba. Hey! Jesus! Hey God! Investment in my... Station, Jesus. Biafrans, Okigwe is still bleeding. I don't know why this Okigwe. Why are they so much interested in destroying Okigwe? Why? Because they are looking for them to the Yahoo. They want to buy them to the Yahoo. They want to stop them to the Yahoo by all means. And they are looking for other commanders. They are also looking for other commanders in Okigwe. That is why Okigwe is still very hot. All these buildings they are destroying in Okigwe, what has this building got to do with them to the Yahoo? What has it got to do with the Biafra Liberation Army? What has it got to do with the Biafra struggle? These buildings belongs to the citizens of Okigwe. The good citizens of Okigwe, you are rendering them homeless. Now, wow. I am a n'ime ọhịa ka ha na-achụgbuzikwa n'ime ọhịa ka anyị ga-ezikwa ọkwa ndị nwere ụlọ n'ime ọhịa ka ha ehigezi. Anyị amakwa ha mekwara ndị ahụ, anyị amakwa ha mere hope o, anyị ama ha mere hope na ndị amị ya o.
ọkwa ka unu werekwa anya unu na-ahụ anyị amakwa ha mere hope o eji m anya mmiri na-ekwugo okwu anyị amakwa ha mere hope o lekwa ụlọ nna m ka arụrụ arụ ụlọ nna m ka arụrụ arụ na-emepe 5 years nna m ka arụrụ ụlọ a lekwe look at lekwe n'ime ọhịa ka m hige ezi n'ime ọhịa ka m hige ọ dị ha kwa mma ka unu na-ahụkwa ya o ha bata n'ụlọ ha akụkụla enwe ụlọ ha batara ha akụka ya ha na-eburuju ha nọ n'ime ha eburu fom ha eburu ma ha oriri buru ha niile ma ochie ha ọbụla ahụ ha nọ n'ụlọ ha na-eburuju ha eburu child ha ma ego ụlọ ọkụ kwatuchie amakwa m ha emekwere ndị a amakwa m ha emekwere hope n'Imo steeti amakwa m ha mere hope n'Imo steeti ahụ lekwe my grandma nọ n'ụlọ ha pụpụtakwara ya gbagbuo oyo amakwa m ha mere hope o my grandma nọ n'ụlọ ha abịakwute ha pụpụtakwara ya gbagbuo ya amakwa m ha mere hope o ọkwa old woman eleghe old woman a mere ndị a ke old woman a mere ndị ahụ eji gbagbuo lekwe pụpụta nwaanyị n'ime ụlọ ya pụpụta egbuo dem burujuzie ihe nọ n'ụlọ lekwa ụlọ otu ụlọ si nre ọkụ lekwa ụlọ eme ha ha na-echekwa anyị ka ndị ọghọta ka ha esi echekwaga obodo ha ọghọta ka ha esi echekwaga obodo ọwụ eme ha ha echekwaga anyị enwekwe nchekwa ndị achekwagakwa anyị o ọkwa ka ụwa jikwa anya ha na-ahụ lekwe ya o enwekwe nchekwa ndị achekwaga anyị o ha kwa ụlọ eji ego ọrụ look at shop ma shop ju nsogbu adị aka ga m egosi unu ma shop ju ha gbachita ha ọbụla ụlọ nọ n'ọkaigwe ha emebichakwala ya o ha emebichala ya ka m na-ejikwa unu ka unu na-ahụkwa ọgwụbe lekwe ka unu hụkwa ya lekwe for example unu hụrụ ya for example ha bed ha nge my grandmother oru bed odoru ha skeleton bed elekwe ha skeleton bed ngodoru ga ka my grandmother oru ndị ometu ihe n'ahụ ha kpọpụta old woman n'eji kpọpụta old woman gbuo old woman a kpọpụta ya n'elu bed ngodoru gbagbuo ya dem bujuzie ihe nọ n'ime ụlọ ma oche busajuru n'ime ụlọ ma bed ma oche ma bed ma kula nọju n'ime ụlọ ha wụ property nọju n'ime ụlọ burujuchaa ya if na enwe dị pin ha hapụrụ n'ime ụlọ look at help mego enwe pin ha hapụkwara n'ime ụlọ ahụ burujuchaa ihe niile nọ n'ụlọ ahụ burujuchaa ihe niile nọ n'ụlọ a that's what hope are doing to us. A fully loaded bus was stopped on the highway and all the passengers were kidnapped by kidnappers. They were taken into the bush. Guys, the insecurity we are seeing this time around is much. It is getting out of hands. Upon all the securities being formed here and there in different states of Nigeria, yet insecurity is still topping. Kidnapping is now becoming a thing of the day, just common thing in the country Nigeria. Why? Our government are still failing us. Our government are not even serious with all this insecurity stuff. They are not serious at all. See one woman for up. Jesus. Hello? They don't enter bush. You see people. Oh, all this one wrong. Jesus. You know, this thing is not too much now. They also catch them. You know, why would they come? Are you talking about saying last week? And they don't come out. They don't come out. I said last week. Last 2 weeks. More than they
December don't near. How they go? How they go? One of they go, they don't enter. How they go? How they go? They don't enter bush. They don't enter bush. How they go? They don't enter bush. One of they go. The road don't clear. That is small thing, no, my brother. Hey, don't clear, don't clear. Police dey there. Police dey there, but they don't come out. Police don't come. Police we dey don't there. get police. We don't get now. We don't get police. I beg. We don't get police. You see? Calm down, no. Slow down. This one the highest. Listen, why you talking? Say inside last week. Let me say this one Inside last 2 weeks. Jesus, you don't picture us now. And all this was video room. They don't want those people for them. Why? Because hey, Jesus. This one no. I don't want to hear one. Wait, let that one go. Looking at these young guys who thought that the only way to succeed in this life is through armed robbery. Now they have been caught. Only God knows what the security personnel are going to do to them. Thank you, fans. Thank you, everyone watching this video. Remember to subscribe with us. Magnetic Jigs TV, for we remain the best. Let us interact in our comment section. We all love you. Let there be peace in Biafra land. Bye. They in a community. Ogango wonye. Huh? Chinedu aba. Awa. Onye ebe kewu. Kewu. How come everybody we bato n'aka were n'aka jide ka ị na-afịa anya. Amaka mbo to siri the time wa gara ro so kam ha ba. So na zina ya wa pata. Ana ma Ebe si sa achite ewa. ai ba na ahụ. Na lumugu. Mba wo na ro mu ma iba ya ba na ahụ. One nde ni ibe. Ande tere. Ono de ta ala ho ebe aka afọ ya. Okay. Ogango wa onye ebe. Onye ọha ọfịa kwa. Ọ na bụ ọha ọfịa. Okay, ngo wa onye wotara dị egbe wota. Ka ebu nje ezugasị ohi. Ka onye ọzọ nne na ala ha na alụm ha. Mana ọmụ ife gbasara egbe a, mana egbe adị na alụm ha. Ọma ha. Soro na bụ mana egbe adị na alụm. Kele onye nke ọzọ ebe ọ nọ. Ọ nọ na factory. Ndị ahụ ndị na-eji stọpụ anyị na kọmuniti a. Ndị anyị na-ene anya ebe a kịta. Ha na-eji stọpụ anyị na-ana ndị mmadụ meshin na fon na kọmuniti a, ndị ọha ọfịa. O nwere ebe ha nọ a na-alụ bred. Ebe a ka asachitara ịgba. Ebe a ka asachitara ịgba. Ụnụ na-afọ kịta. Ebe a kịta wụ egbu ụmụ ene motoro Nnewi. Zone 13 egbu. Arụ na ihe nne.